ndị nne ruru puku iri isii na Anambra steeti bụ nọọ ọnụọgụ ndị ritegoro erere na ya bụ amụma nke akanati steeti a wepụtara wee nye ụmụ nwaanyị dị ime na steeti a maka ịdị na-aga na nara ọgwụgwọ ma na-amụkwazi nwa n'efu na steeti a kamgbe amalitere ya bụ amụma. Kọmishọna okwu gbasara ahụike dị n'aka na steeti a bụ Dr. Afam Obidike bụ ya kwupụtara nke a oge nnukwute onye isi ụlọ ọrụ JEZCO Group of Companies bụ Chief Joseph Ezokafọ kpọọ otu ndị dịgasị iche iche eji okwu ha agba izu na Ekwulobia n'okpuru ọchịchị ime obodo Agwata wee bagide n'amụma iletagasị ọrụ dịgasị iche iche nke akanati steeti a ji n'aka n'ụlọ ọgwụ ọhaneze nke dị n'Ekwulobia. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Chetara na ụlọ ọgwụ ahụ bụ nke adịrọ mma tupu gọvanọ Chukwuma Soludo bịa gbatara ha ọsọ enyemaka ma kwuo na ọchịchị Soludo bụ nke rugoro ụlọ ọgwụ General Hospital ise na Anambra North Senatorial District. O kwuru na Ekwulobia General Hospital bụ nke etinyegoro akụrụngwa dị iche iche bụrụkwa ndị eworo dọkịnta ise mmara ihe ekwe na-akụ nakwa ndị nọọsụ ndị ga na-eneta ndị arụ adịrọ mma. Dọkịnta Obidike kenere Chief Joseph Ezokafọ na ndị eji okwu ha agba izu maka ịbịa neta ya bụ ụlọ ọgwụ ma hụkwa aka ọrụ ọchịchị Soludo. Onye matron na sekshọn a na-amụ nwa bụ Odoziakụ Perpetua Okoye bụ onye kwuru na ihe karịrị 35 bụ ndị mụgoro nwa na ụlọọgwụ ahụ na ọnwa Julaị sọnsọ ma bụrụkwa ihe enyere ịmụ nwa n'efu. Ọ kpọkuru ka ewetakwara ha ọtụtụ ndị nọọsụ nga na-ahụkwa maka ya bụ ndị arụ adịrọ mma. Onye President General nke Ekwulobia bụ Chief Azubike Ezechukwu toro ọkammụta Soludo dịka gọvanọ mara ihe ekwe na-akụ ma tụkwa ya na ịrụgharị ụlọọgwụ General Hospital nke Ekwulobia. Onye ọzọ ọnụ na-eru n'okwu bụ Chief Dozie Akụnne bụ onye kwupụtara afọ ojuju ya n'ihe gọvanọ Soludo na-eme n'ihe gbasara ahụike nakwa ebe ndị ọzọ ma dụkwa ndị obodo ka ha na-echekwaba akụrụngwa gọọmenti maka ndị omekome. Onye isi na ya bụ njem ahụ bụ Chief Joseph Ezokafọ toro gọvanọ Soludo na iwere ego niile wee na-emepụta ezigbo ihe. O kwekwara nkwa na ndị Ekwulobia ga-enetakwa gọvanọ Soludo n'ihe ọma ọ na-eme ma kwe nkwa na ọ ga-eso na ndị ga na-enetakwa ya bụ akụrụngwa. Ndị bịara mmemme ahụ bụ ndị gakwara jenete ọtụtụ ihe a na-arụgasị na Ekwulobia gụnyere Ekwulobia Township Stadium, ụzọ ide mmiri project nke akpọrọ Phase 1 nakwa flyover nke a na-arụ na Ekwulobia roundabout.